Lekwanụ mmemme gentleman Mike Ejeagha, nwoke akụkọ n'egwu, nwoke gụrụ Omekagụ, nwoke gụrụ n'ụwa mgbede ka mma. Ọ gụkwara ji amụ mma na ndụ, ya mere ndị fụrụ ya n'anya ji jikọta aka ọnụ wee jaa ya mma na ndụ ugbu a. Ngwa lekwanụ ka nke a niile si mee. From 10:30 to 11 o'clock. So I'm going to the problem. I thought I was saying, "Can I cake?" Stretch, I can't near to this cake. And then
na-eme ebela ka anyị ga-etuwa cake ọkwụrụ m ebela n'oyibo surely his goodness and mercy shall follow Mike and he shall dwell in the house of the Lord forever and ever.